highlifeng.com. Oya Abelewa Prophet Alusi egwu global Anya abịa ọzọ Ifeanyi na-akọwa Ego Akonam nwa Akonam ife akwa ife enwe ogologo ndụ na-arụ isi ike ya kọ na ile n'ụwa Amen. Nkemakona neno wa na iwofo Kemakona neno wa na yolisa Umu Igbo nke m Akonam ụmụ ụwa nke m Akonam Ego Akonam mmanwụ Akonam dị n'ụwa Ibe onye lili ka obu ana Ibe onye ji n'aka n'ụwa n'ọbịa ka o ji aka n'obodo nne m ewu Ibe onye ji ka o ji ka n'ụwa Ibe onye ji ka o ji ka n'ụwa ụmụ ụwa Ibo onye ji ka oji ka n'ụwa n'ụwa oke makọna mụ oke mụ bie abịlewa ibe ndekwu ka ndekwu ibe ndekwu nne n'ụwa n'ọbịa ka ndekwu ibe mụ na-akọ nne n'ụwa n'ọbịa ka na-akọ ụmụ ụwa oke makọna m n'ụwa maka ibe njikwa okwu a asị m ibe niile anyị na ya olise ibe akwa ibe nwe ozu anyị na ndụ a maka na obego bụ ụtọ ndụ ewu na iji gwọfọ ewu na iji gwọfọ ibe ọma kọna m nne n'ụgwa n'ọbịa ka nna ya oju nwa kọna m na n'ugbo Ego Akonam unanu Ibe mu negwu n'ọbịa ka mụ negwu Ibe mu negwu n'ọbịa ka mụ yibia Ife dị mma ndị n'ụwa nọ n'asụsọ Ebudo dị ịfụnanya na-adị Ebudo dị onye n'ụwa ka ịfụnanya dị Ife dị mma nya na-eweta aga m n'iru Ụmụnne m nwa Akonam Ewu ego Akonam ewu ego Akonam manwa Akonam mwewa ego Akonam ijenu ka mụ nebe ijenu ode n'ụwanya ka mụ nebe ebutenu ma na nyido ebutenu ode n'ụwa ananyido ha Anebu n'ụwa nya ka mụ na jụ Anebu n'ụwa nya ka mụ jụ Anyị ejebe aja ka n'ọyị mọma Anyị ejebe aja ka n'ọyị mọmanụ Onye na-ekwuzi okwu ya na onwele ifo na-eme Onye mụ na-ekwu n'ụwa nwele ifo na-eme Ọ bụ onye onye ka mụ na-ekwu Okoli odogwu Okoli Jonathan odogwu Ọnụ abụ Chineke gị ezi oyo nekere gị nkwachukwu ukweli ezi oyo nekere gị nkwachukwu ukweli odogwu Okoli Jonathan ọnụ abụ nkwachukwu ukweli odogwu ezi ama mma ka o si eje
of local government Enugu State. CEO highlifeng.com. Wow! Ezi nwanne m gbata ọsọ chikwu ga-ekwulu m n'ọbụchi ekere gị mmadụ ka eji ka ọnọbụchi ekere gị niile mọkụ ibe dị mma n'ọbịa ka mụ na ya Chukwu ibe dị mma o n'elu ụwa ka nna ya Olisa ọnụ ụwa ọnụ abụchi nya ka mụ na-ekwu ọnụ ụwa ọnụ abụchi ezi ọhịgbuo oji ego eme ọgọ oji ala ati apịawa mmadụ azụ pawa nwanne mmadụ na-ekere gị niile mọkụ nwanne mmadụ na-ekere gị niile mọkụma ngwachukwu ugbo elekere gị dike n'izu bịa ngwachukwu ugbo elekere gị ị na-eme ọgọ ọma oke onye odogwu ekere gị niile mọkụ Jonathan na-ekere gị ọnụ abụchi Jonathan na-ekere gị dike n'izu bịa ọmemma n'izu bịa o ibe dị mma ka imerụ mụ n'ọbịa ka njikere ọlụ dị mma ka ịlụ ụlọ mụ n'ọbịa ka njikere adogwu ibe mụ na-ekwu ekwu n'ụwa nya ka mụ na-ekwu ibe mụ na-ekwu n'ọbịa ka mụ na-ekwu mmadụ egbu nne n'ụwa na m jikwa ọfọ onye gbune m ịga ka ọ na mma nwa akọ na m ọyịm nke m akọ na nke m akọ na m nke m akọ na nke m akọ na n'elu ụwa nke m akọ na nke m akọ na m ọyịm nke m akọ na nke m akọ na m ọyịm ife onye ji ka o ji ka anụwa o ọyịm ife onye ji ka o ji ka anụwa o ọyịm nke m akọ na nke m akọ na m nke m akọ na m anyị ejebe ka isi ejenu anyị ejebe n'elu ụwa mmadụ ka eji ejenu anyị ejebe n'elu ụwa mmadụ ka eji ejenu anyị ekenezie jekenezi oyi mụ ezi oyi odekere gị Arinze Chukwu Arinze nekere gị Arinze Chukwu odogwu Chief Arinze Chukwu Arinze nze nwa Chinemelu Mweri Ijantu Arizona ọgaranya na-ebu onye bulu Jantu Arizona Transport Company Nigeria Limited Arinze nekere gị niile mọkụ Arinze Chukwu ekere gị dike n'izu bịa ojije egbune n'ọbịa ka mụ na ya ụnaga egbune gide n'ụwa nya ka mụ na ya bịa ezi oyi nekere gị onye ọma anyị ejebe ka anyị jee ka n'oyi mọmanụ nye jebe n'elu ụwa ka ike n'odogwu Chukwu na-edu Chinedu ezi oyi mụ Chukwu na-edu nekere gị Chinedu Igbo emene ka nekere gị Kristi dọ n'odogwu Chinedu emene ka Chris Don odogwu onye mwezu na agụleri mana India ka ọ dị achọta aka ya Chinedu daalụ olu onye iso webili Chinedu daalụ olu onye iso bịa Kristi onekere gị Kristi Don Kristi onekere gị Kristi Don odogwu ọmọgọ niile ọmọgọ dike n'iso bịa Ifeọma imelụ m n'elu ụwa chi gakwa ụgwọ ya ọlọma elulu m n'elu ụwa ka nje nye ekene ọyịmụ anyị ejebe ka anyị ekene Chinedu edu bigi nekere gị bigi n'isi gị edu bigi ekere gị edu n'isi gị Chinedu nwa nwanne edu bigi Chinedu chiedu onye iso bịa ebigi nekere gị ebigi mmanwụ ebigi nekere gị ebigi odogwu ọyịmọma Chukwu mezie nekere gị abọbụ n'osobi Chukwu mezie nekere gị abọbụ n'ite ezi oyo chi mezie abọbụ nekere gị abọbụ the law abọbụ nekere gị onye na-abịa ọnyaka ọyịmọnyọma abọbụ chimezie ụdalọ odogwu it be too much I
Ejakene kene chukwu kene chukwu na moko ezigbo oyi ekene chu dike ri isebele ekene chu dalu olu ni isebele o kene chu kene gi nwanne m ekene o ewo apụ kalisia power ijenu ka nebe ijenu ne no wanyaka mu nebe iju wanyaka mu ne nyaka mu jaga ambition nu nekere gi ni na moko ajaka na chinenye nekere gi chinenya kalia ambition nekere gi nwanne mo chinenya odogu high chief ambition ijudo nekere gi ije nwokala ya ijudo nekere gi ije nwokala ya chinedo nekere gi judo mama chinedo nekere gi ije nwokala ya chinedu asim nkaga akonai chinedu asim nkaga akonai nedo wanya kanyi defu kaga akona gi oyimo oyoma Zion nekede Zion nisubi Zion nekede Zion nenia Kenge Zion nekede nina mofuma ebubego ndagulerio kinonye nazodi ebubego nekede nina moko ebubego nina mogo nina mofuma oymo ajakene Chidoso nekere gi nwanne m sụwa Chidoso nekere gi nwadị mma n'ime wuya nwadị mma dalụ olu n'izu bịa o nwadị mma nekere gi n'ine mọkọ nwadị mma nekere gi nwanne Chidoso asụwa nwadị mma odogwu lụlụ n'obi ya Chinedu nekere gi ochiedo menye odogwu Chinedu nekere gi ochiedo menye odogwu SS power nekede gi Chinedu oyimu SS money nekede gi nwanne Chinedu SS odogwu dalu olu ni isobia SS odogwu dalu olu ni nemoko yomene ine no wa dike ni isobi nzo yi nekede gi inemofuma oyimu SS money al Gabriel nekede gi okebo ni isobi Gabriel nekede gi okebu n'ime nwere Gebu nekede gi erison odogwu Gebu nekede gi erison odogwu oyimonye ọma erifeson Gebu dalolo n'izu bịa Gebu nekede gi okeburelo onye ọma Gebu nekede gi okeburelo odogwu erison nekede gi oginonye n'azọdị erison nekede gi ofesison onye ọma Okay, Akonam, Akonam, oyemo. Akonam, oyemo. Ibonye jikoji kanowa okonono. Okay, Akonam nenuwa oyemo. Anyeje kaitieje anyeje bene no waje no kaitieje uche dodogu oyimu uche na ni menwe ogwuloka ni zobia o uche na ogwuloka iga emekwa ka osi eme uche na ogwuloto iga akwụkwọ ka osi akwụ uche na libego iga elikwa ka osi eli uche na mmewa ọbụma iga emekwa ka osi eme uche na libego iga elikwa ka osi eli uche na bịa iga apịawa ka osi apịa uche na mmewa ọbụma iga emekwa ka osi eme uche na libego iga elikwa ka osi eli uche na ogwuloka iga akwụkwọ ka osi akwụ ogwuloka Igbo power eseludo ni bezunu asisi nekere gyo ni na mogo asisi nekere gyo eseludo dogu
Francis nekene gini na mofuma Francis nekene gini na mogofuma odogu eseludo udo budo nwa bụ nwanne odogu ni India power eseludo taluolo ni obilinu nuno nekene dike ni nudo nekene dike ni sobilia o imomanu kama kaza ben Ezebed, mama bụ nwanne nnukwu. Ezebed nekede gị Ezebed ọyọnwa. Zoyi nekede gị Ezebed n'odo. Zoyi nekede gị Ezebed n'odo. Onye nna. Chinedu nekede gị akpụ nwa mama. Akpụ nekede gị akpụ n'isi. Akpụ nwa n'isi bịa o. Akpụ nwa onye njem ọnụ nke ka mụ na-akpọ. Abung onye njem ọnụ onye njeje mba onye ọma ajakene ezi oyi mmụọ ezi oyi onekede gị ọnwa Chimeleze ezi oyi onekede gị nwanne m Otochukwu ọnwa Igbo na-ekene gị ọnwa ego na-ekene gị ọnwa ego Tochukwu Hillary ọnwa Chimeleze power onwego nekede gị onye na moko onwego kedali imezi oyi mụ Chinedu nekede gị Chinedu igbudu moni ekede gị Chinedu igbudu ego alụolo ni obia o igbudu ego onye akụleri oyomo Chinedu obele nwa igbudu ekede gị Chinedu igbudu onye ọma Chinedu odigbo ntị adịkwa nyejebe n'ụwa mmadụ kejeje nyejebe n'ụwa mmadụ kejeje nnebune m okwu anyị ejebe ka anyị jeka na nekwe oliego onye agụleri nekeneme oliego onye agụleri nekeneme oji akwa mọgọ nwanne nnekere gị oji akwa mọgọ nwanne nnekene gị anekwe oliego nuko ego na gụleri oji akwa mọgọ nke makọna nka nna yochukwu makọna m n'ụwa okunu ego akọna mma nwa akọna m ego akọna mma nwa akọna m n'ụwa ụmụnne m ọsa na odogo nekede gị ọsa na oyọngụ n'ọzọ ya chibuzo nekede gị chibuzo wampa chibuzo nekede gị chibuzo wampa ọsa na oyọngụ odogo Osano yongo dogo kenale mo Chinedu nekede gị chi yelugo ni mi Chinedu jedu wampa nekede mi oyoma chi yelugo odogo agle duwo no so nekede gị chi no si no zepa ino so nekede gị nwa bụ nwanne chino so nekede gị mo ụgwọ inoso nekede gị mmụọ ga-akwụgwọ inoso nekede gị mmụọ ga-akwụgwọ igwada nka igwe ego n'izu bịa igwe ego nekede gị odike n'izu bịa igwe ego nekede gị igwada nka odogwu ọyịmonye ọma ọma ọgwụgwọ mmụọ ga-akwụgwọ live o ji ego eme ọgọ ntị adịkwa ọnwa cheski nekede gị cheski don ọnwa cheski nekede gị onye muleri odogwu cheski nekede gị cheski don cheski nekede gị ọnwa cheski odogwu ezi oyo nekede gị mmadụ ka eyi ka ọyịmonye ọma onye buchi nekede gị onye buchi ọyịmụ onye buchi ekede gị onye buchi anibe onye buchi daalụ olu n'iso bịa o kene Chinekede gị nwanne m nke m nwanne mmadụ nekede gị ị na-eme ọgụ nwachi na walọfịa m were odogwu iru agụ oke osi bịa ụmụ atụọlụ na mmụleri ebe ahụ oke osi bịa ụmụ atụọlụ onye mmụleri ebe ahụ oke osi bịa onye buchi ekede gị onye buchi anibe
nye bụ cheke na-ege nwanne m odogwu obele holdings Nigeria Limited odogwu ọkwala ụzọ onye lọra niile onye nna awa director Kendo Medical Importer Nigeria Limited nye bụ chi daalụ olu n'iso bịa nwanne nnekere nke nwanne m nke m nwanne mmadụ dekere nke mmadụ ka eyika nwanne mmadụ dekere nke dike dị isi bịa ọyịmọnya ọma obele holdings ọmajara ka amajara ọwa nke makọna ọyịmọ nke makọna dị n'ụwa ibe onye ji ka o ji ka n'ụwa ọyịmọ ibe onye ji ya ole n'ụwa m nne m ibe onye ji ka o ji ka n'obodo nke makọna m ọyịmọ nke makọna nke m oke makọna m one n'ụwa ego akọna mma nwa akọna m one n'ụwa ego akọna mma nwa akọna m ụnanụgo highlifeng.com. highlifeng.com.